ike ga nwa nwa kpọmụ kpọmụ ichoku gbata ọsọ na mụ na nwere ibe ihe mmeri maka uwere ọnụ ọrụ ọbụla agụ were ọrụ ike nga bịa kenedi ma Acharaugo nwaanyị hụrụ n'anya kedu onye a na-ekwu ekwu ya akwa nne nwewe ekele dịrị Chukwu nnekwu ike gara amụrụ ya n'oke ọnwa n'ọya adịrị gị na mma o nwere si m nwa nkele ọrụ ya nnekwu nwaanyị ọ hụrụ n'anya karịa onye a na-emere nye nwebe ibe ọkwa nye nwewu Chinaza ekpere na ọ na-eme brọsụwa na ụtọ atọ bụrụ eziokwu na mụ oyi ibe akwa ka ibe nwe maka ọtụkọ ji eme n'eruwa nwa ọ dachi ekwe n'ihe ekwe Chinaza ekpere ọkwado onye Imo steeti na ọkaigwe lokal gọọmenti ka a na-ekwu okwu ya na ọya adịrị gị na mgbe ịmarụgori happy birthday to you Chinaza ekpere igbo mụrụ nze mụọ ọzọ igbo mụrụ ichoku mmụọ na-emere nye ibe n'ọnụ bịa kunu wisi alụ m asọdogwu mmụọchi na-emere ibe ọbịa na uju nwaanyị juru n'ugo ego kere ibe nje emere ichi m na anyị bịa wisi ya happy birthday to you Irugo for life more prosperity Irugo Ujunwa Acharaugo nwaanyị n'igwe agbara aka ibe nye ogo tata bụ ụbọchị gị tata bụ ụbọchị iji egoli tata bụ ụbọchị iji elecha olili akarịa na ọgba ozuzu nwata na-achị n'akara ma emedo onye na-achị m happy birthday to you Acharaugo Chinaza ekpele enenebe eje ọlụ